ebe anyị nọ bụ na nke His Royal Majesty Igwe LN Ezeh, Igwe Leonard Nwankwo Ezeh, Ezeh Abba, the first royal king Abanwelu, Igwe Tolato, anyị nọ n'obi tata. Enwere ife na-eme na Aba, anyị wesị ka anyị bịa nụ ọnụ mmiri okwu maka na ọ bụ na our royal father itere ọnụ n'ife na-eme na Aba, ọ dịzị aka mmadụ anọrọ. Onye na-anụ ne bụ Chijioke Egwodo, ezigbo onye iru adama n'ezi Aba, nwa Chidume. Inem anyị fụ na ana m abata n'obi our one and only Royal Majesty Igwe Leonard Nwankwo Ezeh. Ezeh nwata Igwe ga-adị daalụ. Unu anyị fụ na elugom n'isi mmele ana m afụkwa lọlọ eze nwanyị mama daalụ nne Igwe ga-adị. Igwe kọwala anyị kedu onye anyị na-anọ tata? His Royal Highness Igwe Leonard Ezeh Abba in Njikọka Local Government Area of Anambra State. Ezeh Abba, ọgụ a bụ eze nke izizi na Aba, nke ịbụọ nke ịtọ. Nke izizi. Kedu mgbe chi ya bụ eze? 1977. Okay, Ezeh Abba, anyị lụ na town hall tata, mmadụ eju, ndị uwe ojii na ndị uwe ọcha na ndị uwe mmemme onye ọbụla ọ dịka enwe nghọtafe ọ bụla okwu gbasalụ election maka PG. Inwe ike ịgwa anyị kedu ife na-eme na Aba tata bụ 28 December 2025? Kedu ife ịma maka ife na-eme na Aba tata? Gaa n'iru. Ife mmalụ bụ na Aba tata bụ 28 December ka ndị Aba ji enwe Congress, nzukọ baji atụgharị uche n'ife dị n'obodo mara ife a ga-eme na-arọ ọfụ a na-achọ ịbanye. Ife mebezie bụ na o nwere ndị na-esizi ọnwụ na-asị na ba chọrọ ime elekshọn, mana elekshọn elubero. Election kwesịrị na ya bụ 28 December 2026. Famebezi anya by force tata na-enwude ndị mmadụ je na-akpọchigasị na polisi. O nwere mgbe anyị na-eme election ndị polisi si etu anọdụ na Aba. Anọgo m 48 years on the throne as a traditional ruler ndị Aba, ma anyị afụnụrụ ụdị ife afụrụ today. Na-arọ ndị ọzọ a na-eme election, ana m eje na hall every 28 December wee dress ya ndị Aba, kene ndị niile si esi nata gọọ kpelefe ekpelu na fa nata n'udo, yọkwa Chukwu oge fa nọchala ericha oriri Christmas na arọ ọfụ fanawa ka fana chigha n'oge kọọlụ ndị Aba etu ife megasị na arọ na-agwụ si mee. Nke dapụtazi tata bido eri nyaa onwe onye ọ dịva kasị na oyi ekwu okwu ewere polisi kpụrụ ya je kpochie. Onwe ndị akpọchisi nọ na saks ọkụzụ na-achụgharị PG. Mr. Alexander Ekwaga na ka akwụkwọ eri eje kpochie ọ na-ezu ezu eje na biya as early as 4 a.m. today 28 December 2025 gbawa ụzọ bukọla akwụkwọ ndị Aba, minutes book ma adreesị o dere ife ọ ga-agwa ndị Aba tata na-abịa mitin. Eburu polisi wee jee gbaka ụzọ bi ebukọla akwụkwọ niile ajewala na-achọ ka akwụkwọ eri eje kpochie ọ na-ezuzi ezu
ka e wee mee elekshọn na nzuzo maka na ọnọdụ ya a ga-emecha na mitin etu anyị si eme arọ niile emesịa nzukọ ọbụna n'ọghara a ga-eme elekshọn ewee dissolve an house wee rọpụta ndị ya afọ maka ya bụ elekshọn ewee bido mebe elekshọn ma tata na-eji egotacha ndị thugs from the neighboring towns, gota ndị cult, gota ma some students from here and there na Burundi Abba kpọta na hall wekwelu moto blọkụ ọnụ ụzọ onwe onye bata ka ya mara ife na-eme anyị ekwesị ka ọ pụọ kpọta ndị polisi wụsa ebe niile ọgba aghara dị ispan mama nje ebe a na that kangaroo election fa na-eme na mama nje in the morning ndị ma DSS na-akpọ m na-asị na ga-enwe election na Aba na fa na-abịa Aba nsị a na ọnwa ndị Aba na-akwadorokwa election na ndị si na fa ga-eme election na madroshon na that election we hold na ọ bụ na ọrụ etufasi were mgba na ọgụ ma egbe ndị sekuriti niile na Aba mapụta ndị polisi ma ndị antikọt anakọcha ndị sekuriti anyị nwere na Aba na kọcha Aba egbe ba ji eche nche chilegwe ejewala tie ndị ụfọdụ ife kpụrụ ụfọdụ jekpochie na-use intimidation ụdị ife emenụrụ na Aba ụdị ife na-etu a emenụrụ mbụ so that I will not involve myself n'ụdị ife a mejere ebe a na onye ọbụla ya president general ndị Aba na m ga-amanụ memele nụ na ama na eri oge nji bụrụ igwe ndị Aba na m alụgwọ ọrụ with about 13 president generals onye lụchapụta onye elektikwa onye ọzọ ọlụchakwapụ elektikwa onye ọzọ na nke a na-emezi mgba n'ọgụ weta polisi niile ma ndị antikọt ma ndị site ma ndị ọbụla even the commissioner of police Anambra State bịakwula Aba today. Yes, CP Olutugo Ikoye. Yeah, pancha bịachara Aba tata onwenugwu arụ anyị na-eme election enwe ụdị ife dị etu a na-enwere ya nọ ndị chọọ kaba use intimidation kaba were polisi ihe egwu wee take over the office of President General ma nọ ndị Aba kaba ga-achị na onye ọbụla etinyere n'ebe a ka ọ chịba ndị Aba ọ ga-enwenụ nkwado anyị ga-ama n'onye nwe mara ụdị mmadụ ọ bụ na onye na-abụrụ ezi mmadụ anyị asịlibe weta onye ọzọ mana nke a bụzi polisi ma eburu ma egbe na-agbagharị onye afọrọ akpụrụ je kpochie ụfọdụ ewere ibe tiwa afọ isi ụfọdụ azụ jefọ this and that. I will not involve myself in that type of criminal behavior. Noliana na bem sina famechano. Onye ọbụla arọpụtara na ọ ya alụ ọrụ na Aba ọ ya abịa na fom ọ fụrụ m wee lụba ọlụ a ya na-afịa n'ihe arụ and ndị bụ ndị Aba enyere fa nkwado nọ ndị fa kpụtachi ekpụta ma ndị agboro nọ n'Ọnịcha ma ndị na-atụ aja na tipa
n'osi ogbe ịchọ ma ndị kọlt fa kpokọta n'obodo dị iche kaba ji fil ọrụ emezia ka a sị na ndị mmadụ bịara ndị bụ ndị ezigbo ndị Aba anọrọ ebe a olesi ndị na-agba prezident jeneral mgbanụ na-achọrọ ezigbo ife na-achọ sọsọ ụzọ va ga-esi jela na ndị Aba nwere ndị niile na-atọ data ọchịchị tata bụ ndị na-agba mbọ ka va ga-esi jele na ndị Aba nwere na-agụ Aba ọva na-agba mbọ ka fa banye ebe a maka fa ma na onye nọ na ya anyị ekwetarọ ma ị saịnụrụ fa akwụkwọ ma ị sọpọtụ ka ele ana mana achọ ndị be ya agaba nweta fa chọọ ọlva ma obere ife ife silva saịn na fa saịn na onye a problem enwere so ana ndị bala egolele already fa wele ego ya fa leta wee na-eme mmụ propaganda niile Aba na-eme na-egota ndị niile fa na-egota ka ba wee sị na fa na-achị ndị Aba mana ọ ga-afịa nwa obere arụ na ọ bụrụ na ejiri elo wee sobia maka ndị niile chigolo achị about 13 president general chigo 48 years iji bụrụ igwe o nwero ndị banyere n'ọchịchị na ụdịdị etu a and o nwere ụmụsị ndị polisi na-aga ju ebe a niile asị ndị SARS abịa ndị antikọlt abịa ndị DSS abịa ndị nna abịa kọmishọna polisi abịa na Aba na-eme elekshọn ọ bụrụ normal elekshọn ọgwụkwa ndị anyị na-akpọba polisi ndị sekuriti anyị na-aga nọrọ na control traffic and others so ife mee tata anyị akwadoro m ya cha. The elected officials today, I was there as the custodian of Abba and our royal father. Yes. Kevin Maka election meta produce one Dr. Roy Chumuba. Go ahead. Even Maka nke a bụ no election nina even never met today the illegal. Onye na-ewepụta ya na-eme mistake nnọdụ ebe a ewepụta ya nkwue ụdị ndị agha ewepụta ya alụnwụla abụọlụ ọ bụrụ onye ọbụla na-achọ ka ya bata lụọla abụ ọ ka ọ male onwe ego dị n'akpa ndị Aba ka o wele rie. Some of them are now batara with good intentions. How much some ulterior motives. Ulterior motives. Babu nuche wenaba. Mana mgbe valo aleme. Oro ọbụna nwere ego vafọ na baverie. Balicha balu takwa n'ọzọ. Ịlụta ọzọ nwekwa ike na-afịa arụ. Anyị na-aga oge mgbe anyị nọkọta eseta ndị mmadụ ego adịghị n'akpa ndị Aba eme nwa obere donation kwụnyere ndị Aba fe wee na-alụ ọrụ ma kọtụ a na-eje ndị na-azụ ana anyị ewee na-akwụ ndị lọya ụgwọ. Onye nọlụ n'ụdị ọnọdụ ọdị etu anyị nọ today ife wutiele m rinne na ndị Aba amarọ na fa na-abanye na nsogbu na ife eme tata no monte aka they will regret. Fa na asị na ife ava meta if they continue with it monte oge they will regret. Fa ya atọ onwe fụta na ife a mere today this kangaroo election. Fa ya atọ onwe fụta na ife a fa mere maka
fair maybe go there. They use was their togre. Now name local election. I have grown different before. CP Ikioye Orutugu, Commissioner for Police, Anambra State, and then a representative from government, a representative commissioner for Ministry for Chieftaincy title and local government and chieftaincy. Yes. What do you have to say to the governor himself as Igwe Abba? Governor will be listening. Igwe, because I don't know whether he's aware or not. Manaan Maju Ikota as a royal father. Igwe, the governor of Anambra State of Ifeanyi Abba now. Even when you keep the governor ta even Abba na commissioner for local government and town union matters. Na ewe bata nsogbu na Abba n'ife a mere today. Ọ bụrụ ife ọma ka ọ na-emere ndị Abba nọ nsogbu ka ọ na-ewebata na Abba. And edekwele m akwụkwọ before even oge ife a na-akwadobe nye gọvanọ kọpị anya bụ kọmishọna n'ife ọ na-eme bụ ikposo obodo anyị ka ọ na-achọ. And na this ndị nọ on seat n'ọkwa ndị ọrụ ya bịa supervise that election eji re-elect if I can complete the first 3 years. And na ya bụ commissioner de la akwụkwọ when on the day to ago elected officials of Abba Union, Alexander Ekwagan and others, signed by him, his signature, which is signed over money there, and mother signed for him. When the 10 November will expire na 28 December 2026 and not 2025. All the same commissioner Abba, there's a Kuwekwanke email election na 2025. When elected Odele, we went an election elected this one. Alexander Ekwagan and under executive here, na 10 November expire na 28 December 2026. See how you wrote this letter. Never, because now you are men, you are supervising the election. And this letter was signed by you. Came at the election on 20th December. Although on 29th, you wrote this letter and signed it by yourself. Today, you want to was no expire. My letter gave proper no get expire 25. No, na 2026 your letter go. But you don't care about your letter again. The opposing faction, Ezeh, the opposing faction, the present PG now and the executives were not duly elected, no more like an appointment. Now the 10-year end, the 2023, duly elected. What do you have to say about that? No, we re-elect Anya. Proper election? We re-elect Anya for another 3 years. Okay. Which will expire next year. The first tenure expired and he was re-elected. Okay. Or the second time, okay. Which one will go 5 years, often will go 2 years now. Or for 1 year, next year. Even Nande Kwesi produced the President General, Bo Amabo village. I summoned them in my palace. I talked to them. They all agree. Emechazia onye na like the face of Alexander Ekwagan wanted to remove him by all means. Also, onye weta tinye ba bụ onye ala. He don't care as long as he remove Alexander Ekwagan from that seat. Somebody is fighting him. Natural, not like his face. Mona go oku. See a do this for me. Or see a no. Neither in a quadro constitutional.
officer na onye ada dance to his tune onusobi ọgụ na-level any allegation against him in order to remove him from the seat. Okay, somebody be agwa m n'okwulu na o nwere onye nọ n'ugolo more than 3 years. Nsi na onye litu before onye nke na onye litu before Alexander Ekwagana were go engineer na ekwe no go finish the first 3 years na re-elect ya no go opposite na 50 year bogus nwunye si na ndị polisi na-abịa achụgharị ya a na-level certain allegations against him. Nwunye wesi anya resign na no resign ro ya na o we resign na honorably man of 5 years follow over 1 year o ya look resign na si na man lose na problem anokata pie police abia go one thing or the other si na chair while also nwunye si na choose difa o we jila ka resign before resign on go 5 years just like onye nke a na try kaba wep today illegally or 50 years ya difa tata ko mele 5 years on that seat on go first 3 years I re-elect anya and then on this National Congress card were re-elect ya and Chief Cosmos Agabo bụ onye na-agbazi mbọ nke a na-eme today bịa support n'oge mkpuchara okwu kwado ka ọlụba no be good candidate otu oge ọ nọ na-ekwerozi ife o gwara ya ọ fight bịa ka ọ pụọ ọ bụrụ na o nwere ife ọjọọ mere mana o nwere ego obodo asị n'oli and oge mgbachikwa ndị ama the village is supposed to produce. They agree with me. I'm going to let them no next year. But when some group of people buy over, and they know this year upward this year, of how many years call over 5 years. Over now re-elected here, I'm continue. Because no 3 years then you go now. But only re-elect an Holocaust. So nive metata amu ana bataria. Nive mela from or the 11. After accepted by me. Dalo. Thank you. Dalo. Kedu your last remark maka ndị Abba ịna-achị. Kedu your last message? Okwu na-agwafa bụ ndị Abba na ndụmọdụ na-enye fa bido tata male na ife ame tata fa rapụ ya ka ọ kwụrụdo na fa abagokwa na nsogbu formal na fa abago na nsogbu na ndị a na-arọpụta today a na-nyochara na ọka ngaru election na nwere fa ya arụpụta nwụrụ ndị Abba. Daalụ. Thank you. Igwe Abba. Daalụ. Mmụnụ ya nọ tata bụ Igwe Ezeh nwata, Igwe Abba, Igwe Chileze na nwata, Ezeh Abba, Igwe Chileze na nwata. Daalụ nne. Thank you very much. Unu anụgo n'ihe, ife a na-eme bụ ka Abba dị mma, ife a chọọ bụ ka udo chia na Abba, na Abba dị mma na ọ dịlụ mụ na ya, Abba jọọ njọ ọ jọọlụ mụ na ya. Ngwanụ ka o mesịanụ.